ọzọ ị na-arụ apart from administration, only ọzọ ị na-arụ iji a combine this your ministerial work? Ka number one question. Enjoy one then number two, in this present time, in this critical condition, obviously, a pastor keta, na say your members say give, it shall be given unto you, president, check it together. Everyone says na but the American obviously they preach, give. Obviously time for Ndoka, the Ketu pastor now, to ginger the members of your church, or one in Iji, you would a whoop a cane them muddy. At this moment, and the mother make it a Rashakodin to make it really a quarter one and set fat. Get a good deal from one tire oil, caught on. Okay, Dalodin the JPI neck and egg and Kebezi Opuna Mbo Aina Bana the social media, or Kobodo Demma. Kai Mukonati Fame Rumposa, but if may be wo. Nkembo ejorobo ife neme nozioma kamsi nozioma erin e monetize the gospel. The truth of the matter bona every minister na achunta mkpụrụ obi kwesịrị inwe ife ọzọ na-eme ka ọ ghara dị na tempted e monetize the gospel. Ka number one, gospel is not meant for money making or for soul winning. So mana abiazere ebe mmiri tiba na opi ugbogoro ndị niile na-eme ụka attack today bụ members of the church in the past, and ima eburu a member of the family now futacha ebe family si eri mperi ipuzie na iro na akọ family ahụ ọnụ somebody ya mana onye abụ once an insider mana o nwere ihe mere eji ebe onye ka na-ekwu no ife ahụ ndị aka atọ batasị ịnụ. Because if I eji ozi ọma akpazi ego taa monetize the gospel today bụ na lazy men and the women. Monetization of gospel. Monetize gospel. Monetize gospel bụ egozie nwe nara ego. Egozie moto nara ego. Egozie ụlọ nara ego. Baptism nara ego. Ife ọbụla eme na n'ụka ga-enwe monetary value. What of holy water? Ire holy water na anointing oil. All those things bụ nyanwa bụ business men of God kwesịrị na-eme ka ha bịazie tụgharịa na-elezi all these items. Mgbe Paul anointing na-emetụ handkerchief o je ha lụwazie hanky lebe. That miracle ended there. God moved in diverse ways. All the dynamic in nature. Mgbe Elisha gosiri nnu Chineke ewe chọta asị baa na mmiri, that miracle was not repeated. Oh wait, ihe na-akọwara akada etu akada reverend fathers nọ ma prophets and pastors ekwesịrị na-elesi mmanụ iwere mmanụ bịa goziere gị, mana the unfortunate thing bụ na iwere mmanụ bịa na ama gozi ole nke igwe na ministry. And let me tell you again, mmanụ with olive oil or whatever, God can use anything and heal somebody. No onye kweta na spiritual healing agaghị emetụ aka ebe ọ na aghọta. So na ndị mmadụ na-elezi sticker ịmakwa na-ele ma holy ice cream. I na-ele ma matches. So no, if you have holy ice cream. So and though government here na ndị can Christian Association of Nigeria allow maka ha regulatory body, ekwesịrị na every church enwe 5 blocks na can, and every ministry kwesịrị belong to one. Enweta isi mmadụ na altar a pastor ọ ya bịa kọwa ebe o belong. So government kwesịrị iji can were regulate all these people. Mana can anyị na-egwe na eji regulate people now. Mana inanya odika kana na emetache because in this no de kana na emetache kedika eche na ze tu akada na prophet is meant to speak about the atrocities of the leaders. Why na kana actually he gusoro na Christianity bu highest religion more population. Why na ndị kan na ndị pastor na ndị reverend na bishop actually he bini we bambara okoro we kwosi president na he emete na na ata. Why had you keep mute and silent? If I had to keep mute, you know, you go political, and then we go infiltration. You ever has aka gwani. And we got good ones, man. I know on the hem of the affairs. And then the hem of the affairs. If we go or research your former become president, that's no private jet. I can't do $1 Mumbai with $1 just South Africa. Abano na ya me go answer ammunition and good luck on that. So no, what's him scandal cover to the church. So even na cover in essence about business use your music can so any room for it. Our government in a room for it. So no minister of God request a try for number one. Yeah, but pastor when you care like plumbing.
Yeah, you talk to the Reverend Father, we are like plumbing more, but thank you. That is more medicine. We are Arochapa, or you pass Sudan, more hapo amansi ndị be anyị na-eme ife ọ na-abata n'obodo n'isi ojii ọ na-ada adị ọ na-abụ something else iji maatụ ijeta mgbe na-awa na-ebu amụma onye amụma eke ka aka n'azụ hiko onwe ya ka nsịkọ ọ dị ka ya sị na o nwere akwụkwọ na-adọ ya iche before ọ bịa bido sụwa ude my brother ife niile na-ahaba amansi when God speaks to you ọ ya agwa gị okwu ife dị mkpa obi gị dị ọchọ communicate onye ọbụla bụ pastor reverend kwesịrị normal life ọ kwesịrị inwe business ọ na-eme o ji ebutere onwe ya ego as ị na-eri nri na society kwesịrị ịbụ a contributing factor society mana o nwere ebe ha na-ekwu otu na Bible na-asị na onye amụma na-esi na amụma wele eri na mbufu ahịa wee na-eri mana ọ bụrụ itinye price tag o kwesịrị ịbụ voluntary kwesịrị itinye price tag ekwesịghị task na ọ bụrụ na mmadụ nwụọ na family ọ bụrụ na ndị niile n'obodo ebe na family ahụ ejiri ego na-ama akwa ozu nke ahụ efuru dị religious ọ dị spiritual o nwere nata oke ndị niile tụzụrụ ụtụ ha kwado jee mmadụ onye ka mkpụrụ obi ha bara enigwe ma ọ nọ garanti ego ha na-ana so ibe na-abụ because of let me tell you every bishop pastor ji kwesịrị ịchọ shop ka ha ma na ego dị ụfụ gekwa ntị of course na-achụ ego every day jee gba mbibi na bank o nwere a young man ihe enye ụlọ nye moto ka ọ ghara na lesi so ikpokọrọ ụmụ okorobịa jee na seminary school bible school evangelical school ghasa ha ọ gụọ for 6 years gụọ 4 years gụọ 10 years ọ dị guarantee na onye nweta moto why ya eji agba mbọ and they watch onye nọ nkịtị aya ayọ na dilesi that's why they begging keep on. Okay, let me ask you now, churches of different denomination nwere block industries, ha nwere factories, enwere tenant houses, enwere shops, even na agwa reality nwere microfinance banks, many of them nwere transport companies, or no nwere printing press, or no kwesịrị maka mgbe mbụ na bank ka na-etinye ego afụ na volume ego na-agbagota akwụsịzi emezie their own bank na-agbanyezi ndị mmadụ mbibi. Of course, come now. Churches now, they make money there. They make block industry due to name so many projects. How one appose block and ebe take eba. Mbembo, bulletin na handbill and use upon the printing press on it. Lagos na print here. How one was their own print. So everybody in the what is called something na society. Hanchani nebusi within the money they circulate. So now come to say again. Ebo kayano welo nyaka. Come see near Bana Chigbo, St. Paul. What a dynamic anointing. And what a minister knocked out anointing St. Paul. But he was a bricklayer. He was a tent maker. And those not liability to the church. Open a box as reverend, okay, one joke. Teach you, and they want I can joke if I want to. Maranka that I was someone does out more to more the members of the church as Zora home to university. Yanabo, Hato Bawunya him, Hana, members of church and Azo. Nkịtị ahụ maka onye nọ nkịtị ya atọ na-atụ nwaanyị ime. Okay, nọ nkịtị butere ma skandal dị na-anụ asị na reverend wara ime ịkacha oke buru moto na-efegharị onwere efe na-alụ mana ije hụzụ lụọ brainstorm kpụọ brain how to make foreign exchange, how to make so in other words mụnwa personally nwere company register 2009 with CAC. We supply books enwere m 16 products I na-distribute mbụ distributors ma orient drugs ma multiple ndị Colgate enwe different products anyị nọ na ya ministry and the Christian dog na one Christian and the Christianity and your ministry and ndị na-eso ụzọ nke Kristi na this hardship anọ na o nwere ụzọ ndị ụka ga-esi contribute to the hardship in this country ka ụmụ ogbenye fụ ihe tụtụrụ begene racha ka onye narakwawa ogbenye dị agadi nwaanyị 80 years ego ọ wụtara akwụ Onagwa the ego we tea kwa nke gị like o nwere one pastor dey guzo na e buso ego dị onye ka mrụ be we gozie na this hard time do what onye ọzọ atụrụ as a pastor, as a minister of God, and I believe na people na after as eziokwu kwuo nke bụ eziokwu na this hard time kama ihe dịkwazie mma we can still be coming to church and be giving. So what do you have to say now? Offering ekwesịbụ the basis men of God si eri iji maatụ oge mbụ ndị nna nna anyị na-amụ ọbara ụmụ wee nwee ọtụtụ ana atọ na amụsụ maka enwere anaghị akọ nri ọ dị ọzọ otu akịta ma gị ma bụ nna ya bụ n'ihu ọrụ ụmụ na ịmụta ya bụ n'ihu ọrụ so men of God ịdọ na ana na-eche offering is out of it contribution now. So I'm going in that place now. Ekwesịrị na every church kịta kwesịrị ịchọ ana ebe anyị akọ nri
from their I'm telling you what will prevent the future occurrence and they tackle the current problem now. One ma food stuff keta ana enweto barana we na akọ nni na-echekwu oge harvest iji maatụ ịkọba nni iruche 1 year before we ubi mba iji subsidize iji megodu iji ameliorate suffering na ekwesị onye ga nji na-agwano gị na chọọchị nwere ego a ga-eme nke ihe na-ekwu bụ currently now they are supposed to dip their hands inside the pocket like uno can in our microfinance bank. Church Anglican or personal church? Well, Moa, both a Catholic background, but being a missionary, I preach Bible-centered message. Okay. And I'm a no, I'm a traveling minister in one of the stations. Yes, I'm an online minister. No, but minister on mobility. And we're on the like St. Paul now. He was a missionary. Okay, man, authorized to mount the podium, mount the pulpit, and deliver the word of God. In every denomination. One saw Bible-centered message or broad doctrinal messages. Okay. If we preach, every Christian, I got here. Okay, that is why I have been able to No. Christ died for all, actually every soul. I will preach to them, maybe a non-dioka, St. Paul, Mediaba, and Pharos in Athens. So even Nakoa in summary, ekwesịrị ka ụka mmanya aka palliatives ndị ụka ya aka they show the government example now palliatives ha nwa ya aka mana ọ bụla nwere cathedral kịta ya ma iwu aka na church treasury mewu ya own palliative jinjazie ndị mara nwere church nwere ndị billionaires ndị ji ego ewepụta church ewepụta nke ha gbazie ndị nweziri ego na ka eme ya once in a week for 3 months or thereabout. All that omission now but are manage death into crime because of hunger. Bible kuna Jude chapter 2 they go all say na close oga between the rich and the poor. So every church keta was in that because many poor people ain't want access to the rich. Man again want be a minister no in between anata or for the tienaba. Man if you say that is the point now. So question na ijimato asking na bishop na bia pastoral visit. O kwesi bishop dey pastoral visit na village. Oje na city na tego oje village on scholarship. E na gota na rogari aru no ụka. Mana nke abeje na city na ro ejekwa na village bukoro kwa ma plantain me de we na wakwa. Mana echeta na bishop ha na pastoral visit na ọtụtụ ụmụ ogbenye ebido ego akwụkwọ. Na ya arụgharị ụlọ ụka ha alụcha bosses. If na ha ya da achọ ka ọ bịa bịa. Yes. Thank you. Mana ọ na-abụ ndị eweta man don afia heweta. So if it didn't happen, na church kwesịrị ịmanya aka na their pockets. Now they have the money. They have the investment in na to ebenata. Iji ma to abroad kita aka na eke ni na eke agbụkwọ na so many churches. Upon na youth and so why is it under with Israel religion na eke ihe ori to old age people? Mana anyị nwazi with the religion with. Anyị ukwu dị ebe ndị isi ojii nọ maka ọ dị na politics, ọ dị na omenala, ọ dị n'ụka. Mande traditional rulers onye ọ na-anya ukwu maka ọ na ọha anya ukwu especially ka kwuo nke a n'Igbo anyị Igbo ka anyị na-asụ ndị igwe na ndị eze niile a ewepụ anya ukwu ịma na that stool ha dị secret ịma na aka ndị mmụọ apọ na yes iji maatụ Igwe Achebe na-ekwu na Gọvanọ Soludo na-akparị ya nwaanyị na ọ ma akparị ya mgbe onye nye gị tip na-enye gị ego na-esogharị ya n'azụ ọha mkparị onye lere ugwu mkparị bụ nke ya mana mgbe mbụ ndị ọba kwu okwu ma emi ya kwu okwu anyị akwanyere ugwu mana na eke esi egbu ndị igwe anyị ka na-egbu ọkụkọ emechago emesigo everything so onye bata mkparị ya ji abịa ọsị Soludo akpa nwaanyị na ọ ma akparị ha so ife dị na ya bụ ma ndị igwe o ma ndị ụka o maka anyị nwa make up society church bụ the smallest unit of the family. So family niile agada anyị abụrụ congregation of when I water. So ụka dị mma obodo adị mma ezinụlọ dị mma obodo adị mma. So every family kwesịrị ịbịa together. One na-agba mbọ for the productive result of the society. Then the church a na-regulate ndị mmadụ na-channel the youth. Aka m na-ekwu ife ama na ịghọtara ya. Ekwesịrị inwe anade enweta ana ụka m ji oge ụka ka 3,000 tubers of yam now. O women on a give out JPR made to put the harvest of the church. And the harvest of the church ever about the harvest. He will never get with the harvest. No, but the harvest the other way around now. It's a done. It's a done. I teach around on a free load which you know about. So they will. That's not what I'm going to come with. I have
ya igburu ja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  o gosi na ebu a no nonsense man of God ịghọtara because I was expecting you to defend ndị ụka that na ndị ụka kwesịrị ka a na-enye na give it shall be given unto you mana afụziri m na ịdọwara okwu agba were agwazi ndị ụka gịnị na ihe a bụ time ka anyị rikere palliative ndị ụka ọhịa ọ na-ekwu. Then finally ka m ghara echefu na ife o ji dị mkpa na anyị eji kwụsịnata ma mmanụ ma kandụl niile a na-ele anyị eji kwụsịnata ya ndị omenala na-ekwu ndị abụbụ ndị ụka na ife abụbụ ndị nọ n'ụlọ ụka na na-aghọta ọ ife ha fụrụ ka ha jepụzie n'iro a na-akọzi ya ọkwa ha na-agwa gị na ha sabụgo mas ị na-aghọta emee na ugwu dị n'ụka bịa pụọ ha nwa wee kọpịrịzie nya duto na ha pụtazie n'iro ka m jụọ gị ajụjụ ịmakwa na e nwere oge efu n'ebe fada na-aka ụka kịta sị site na di nwe na Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ndị ụka ka nye ọnụma mere efugo ya fada hapụ ndị ụka ịnọrọ ebe fada na-aka ụka mgbe ebube dị na ọlta a na-enwe utmost concentration o nwere ike ịnọkọta tapụ ebe ahụ ntịla ụka agwụ mana a bịaziri bastardize ya ọlta mess everything up finally ife m chọrọ ikwu bụ onye lesi gị stika 2000 lesi gị ọyị 15 and ọyịla abụ 300 n'ime afịa then handkerchief 200 lesi ya 1000 ajụjụ nchọ ka onye ọbụla a na-eri mugwu ajụọ bụ handkerchief ka a na-ele ka anointing maka anointing abụrụ for sale hanky 200 ekwe maka na man of God kpekwasara ya ekpere wee nye gị ya 1000 naira ajụjụ every member na-eje ekpere ya ajụ man of God anointing ọrụ ndị ahịa bless nọ n'ụka ke ndị 100,000 pụta ndị 50 promise blessing according to ndị ejizi 100 naira 200 na 500 naira eme ha pasperia werezie bọket mmiri nsọ na-akwazi ha akwa mana ndị nke ji 100,000 aga na-eme tem bless you efu na ebe a fụrụ ikwikwii n'isi ọgaranya onye a na-afụ ikwikwii n'isi ya na ministrị bụ ndị enwekọ ndị tiri eti ahụ ya onye ma anyị na onye ruo ụnụ ekure na jọg so na ife dị mkpa bụ na anyị kwesịrị irefine all these things now maka na ụmụazị nọbụ na ime ụlọ ụka wee fụ na ebube adọrọzi the glory has departed ọ hapụzi n'iro wee na-akọtọ daalụ nne Dominus daalụ Santos daalụ onye ọ na-afe Chineke n'ime mmụọ na eziokwu ndewo